Onye amarọ ebe mmiri nọ wee maba ya, ama mmakwụnụ ebe ọ nọ wee kọ ya n'arụ. Ajụ ha ajụ wee rie na-ebute aya ha aya wee nwụ. Ọ gịnị ka m ji ekwu okwu a? Ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo, biko bụrụ oche gị bịara m nso, maka na ndị be anyị si na ikwu amarọ ibe ezie. Tupu ị na-eme ihe n'ụwa a, bugodu ụzọ mara onye ị bụ, mara ebe i si, maka ndị be anyị si na onye ga-ama mpụ na-apụ ụzọ chi igwe. O kwesịrị dịka gị nwa bụ nwoke nọ na ngwuru ezinụlọ nna gị kwesịrị ịjụgasị ọtụtụ ajụjụ dị iche iche gbasatara ndị mbụ na ndị gboo biri na ngwuru ahụ. Anyị nwa bụ ndị Igbo kwenyere na ala Igbo dị asọ. Ọnya ka ọ ga-abụ onye ọbụla metere ihe alụ a na-etigbuo ya. Ala Igbo dị spiritual. Tupu ị na-etinye aka n'ọtụtụ ihe ịmara ka o si wee bido, jụma ajụjụ ma jụọ ese jụruo ọfụma. Nke dị ka ibe ya, unu n'anya na ọtụtụ ngwuru, o nwere ihe ndị gboo ji wee chekwa ngwuru. Ọtụtụ ndị gboo asụana ụzọ sụọ ọfịa, leave legacy to upcoming generation. Mana gị bụ nwa buru nna ya ụzọ wee mụta diọkpara, ọ nọ nso eru aka ka ndị mmụọ nke i kwuru ga-eme. Mara amara ewere gbanụ gbanụ wee gwujie ji, emesịa ebu ikpere na abụọ wee hopụta nke fụ ọnụ. Ana m ekwu ya na-ekwusighị ike, akara aka mmadụ niile abụghị ofu. Onye ka ndị be anyị si nọ na ọ bụ ofu nne na amụ, mana ọ bụghị ofu Chineke. O nwere ọtụtụ ezinụlọ ama njegwa ajọ ọgwụ bubata na ngwuru ahụ. Not even ezinụlọ, obodo. Onye ka m na-agwa gị, ihe ọbụla ị na-eme, jụọ ese, ọ ga-enyerekwa ndụ gị aka. Nke dị ka ibe ya, nwanne m, ife ahụ nna gị emerụrọ tupu ọ laa mmụọ, gbaa mbọ ka i mezie ya bụ ihe. Ụgwọ ọbụla eji na mmụọ, mara na ọ bụ ndị dị ndụ ji akwụ ya bụ ihe. Agbataghị ya n'ọsọ. O nwere ihe nwere ike ikpete n'ekpere. O nwere ihe ema mkpete n'ekpere. Atụmadụ ihe ahụ ịma na iji eji aka gị mezie ka ọ wee dị mma. Amara m na ị na-egere m ntị, mana kawa arụ tinye ọtụtụ ihe n'uchu maka ndị na-abụ a na-agbarụ ngwurube nne na nna ha ọsọ. Mara amarụ na-agbataghị ya n'ọsọ. Ndị ala bụ otu egorogoro n'ala unu, maka na ọ bụrụ na ị na ha na ndụ, ị ga-ana n'ọnwụ. Amara nna ntị adị ọ gwụsịkwa ka ọ ha nnunu. A sị ọ mara asụ, sụọ n'ikwe, ịma akwa na-asụ, sụọ ya n'ọkpa gị. Mbọsị nta ka anyị chụọ n'owere nchi. Ka emesịa.